Uno madukwa n'oge ruo mgbe anyị ji adọwa agwọ ya adọwa uwe ọma na-efekọ na-efe ụmụnne m o ruola ka ọ na-eru Ofala Festival tinyekwazili investiture nakwazi New Yam Festival atọ n'ime otu dị ngozi maka ezi ọzụzụ nakwazi odudu ụzọ nke papa anyị bụ late chief Ndụbụeze Gabriel Uchendo n'ebe ụmụ ya nọ kpatara Ogbuefi Agbo Ego nkịtị na Ogbuefi Ifeadịka nwanne jiri wee hiri odo gbanyezie mgbọrọgwụ n'ala ịgbara nna ya bụ Mbakara na-edo Ofala pụrụ iche nke abụzi nnọọ nke ga-abụ eji amatụ nke ga-abọlụ nnekwute etum ma gbasaa n'igirigi ọdagbuwa m Ofala ka a na-ekwekwu ya tinyekwaziri investiture ya bụ ntụbugo nke a ga-etunyezi Agbo Ego nkịtị nwanna Ogbuefi Afụnwa Elotanna ndị ga-ahụ na mmemme a gụnyere ihe onwe ya bụ Mr and Mrs Okechukwu Uchendu Ogbuefi Agbo Ego nkịtị nwanne nwoke bụ Mr and Mrs Nnemeka Uchendu Ogbuefi Ifeadịka nwanne onye ga-abụ onye isi oche na mmemme a na-ekwekwu ya bụ Chief and Lolo Ụzọchukwu anyị na-ewusim ya bụ Ogbuefi Akụnne na Mbanagụ Otolo Nnewi ndị bụzi ndị ga-achụ anyị high BP n'ụbọchị ahụ gụnyere MC Adannewi ụwa bụ TV tinyekwaziri DJ Don nakwazi DJ Solid ebe ọ ga-anọ wee hiri odo na nke izizi bụ na St. Cletus Church nke dị n'Obiọfịa Otolo Nnewi ebe a ga-anọzi wee kụ ngaji n'eze wee si Chukwu Olisademedalụ bụ na Uchendu Family mgbe ahụ ga-akụ elekere 12 nke etiti ụbọchị ya bụ 12 noon 23rd na Satọde bụ mgbe a ga-eme eve chizi ya bụ Sunday ka ọ ga-ekirizi odo n'ụzọ dị oke mkpa anyị achọghịkwa mmanwụ odogwu maọbụ ọzọ ebune no masquerade at all. Uno madukwa n'oge ruo mgbe anyị ji adọwa agwọ ya adọwa uwe ọma na-efekọ na-efe ụmụnne m o ruola ka ọ na-eru Ofala Festival tinyekwazili investiture